di mabulo birosi kamuni ayaka iba mama mabulo birosi hey onyo singo gesi ne mungo anyị nwere nwa ka nwa ndị anyị jaga mba na n'Igbo onye duru ọmania ịgagwa m ibe ma agwa onye ọnụ biko bịa rie nri ọla ka ọ dị n'egi n'afọ nne mụrụ Ifeanyi nwa Agwuedu siche nri ọla onye ọnụ orie ya ọ dị n'enya n'afọ ịgbamụ egede rubune ịgbamụ egede rubune Wome bende tie kuma obi rosi studio ebe bụ ka anyị ji atakpo okwu ebe a egwu ma oje mgbe ebile ụmụara Igbo ma ọ nọ n'ụlọ ma o jele eje unu jisi ike onye gburu anụ bụ nete onye gburu anụ bụ nete ka anyị ribe akụ na ụba hey! ebulu m ịgba m na-eti maka ndị na-eme ọgọ n'enu ọ bụ onye abada abada na na nteje abada na na nteje mekeri mụ nyaba abada ka ọ gịrị gawali ọ naba India sozi ibe dị mma ka o wetara na India na ọ kpatara ego na o nwere amamihe abada unu ke na abada o Anyị ekene abada, unu ke na abada ekene abada, odogwu mewuli ife. Anyị ekene abada, unu ke na eri ma abada nteje anyị ekene abada, unu ke na abada ekene abada, odogwu mewuli ife. Anyị ekene abada, onye na-eme ọgụ ga dị ndụ nyaba abada nteje obi kubana ndị nteje bịa ka na ngwa ebe m ga-eti egwu a
ọgwa na-abada akwaria tinye Ifeanyi nwa Agwuedu ọbọlụ kobi rosie ọgwaria madana tawazia India money nyaba badana ogiriga awaria ka ọ dị n'obele nwa wenabi India ji anọdụo dị na-ebunete ego esomweri ego oyibo ndị nte ya erike nne agbago m alaiti bịa koko alaiti ọnya nyere m n'egwu fonu nke nye emeka ọlụ chukwu mana Nnewi bịa Koko Foundation ya na ibi agbara ịgba gị ọgụ imere m chukwu gozie gị Koko investmenti Koko Records nwatakịrị kpara ego n'okorobịa